Otu komiti na-ahazi mmemme Ofala nke ezide egwu nke atọ na Achina akasola agwata na Anambra steeti ka emeribere mmemme ihe ha ji maka ya bụ mmemme. Onye nta aka bụ Chukwuemeka modeling wetara anyị ozi na ya bụ otu komiti mere ka amata nke a oge ha gwara ndị nta akụkọ okwu na Obiora ọdịnala ndị Achina Igwe Emeka Obiora ka wetara ozi a. Ndị nta akụkọ okwu gbasara ya bụ mmemme onye isi otu na-ahụ maka mgbasa ozi gbasara ya bụ Maazị Pat Okpala kọwara na ya bụ mmemme bụ nke ha ga-eji wee kelee Chineke maka ezigbo ọchịchị o nyere ha na ya bụ obodo, udo, ịhụnanya nakwazi agamnihu nke dị na ya. N'aka nke ya, onye isi oche otu na-ahụ maka ka esi akwado ya bụ mmemme bụ Maazị Emeka Dimude gakwasịrị n'ihu were kwuo na ha ga-eji ya bụ nnukwu mmemme wee kelee Chineke maka ọtụtụ ihe ọma mere ha bụ ndị Achina, ya nakwazi iji yọọ ya ka ọ gaa n'ihu na-echekwaba ha. O mere ka amata na eze obodo nke Achina ọ bụ Igwe Obiora ga-anọkwasị na ya bụ mmemme were kwanyere ụmụnne ha ugwu, ndị nke na-enyere ya bụ obodo aka n'ịga n'ihu site n'ichi ha echichi, ma yọọkwazịa ụmụnne ha ndị nọ na mba n'ụlọ nakwazi ndị mmadụ ka ha sonyere ha na ya bụ mmemme. Site na Achina, abụ m Chukwuemeka modeling.